n'ahịa. Dori mai mai, dori mai. Mmadụ anya ka ị na-enweta ezi enyi ya. Dori mai mai, dori mai. Onye kedu gị n'ụzọ nke ndụ. Dori mai mai, dori Na mai. ndụ wee jupụta n'ọṅụ. Dori mai mai, dori mai, dori mai, dori mai mai, dori mai. Mmadụ enyi bịara dịka ezigbo mmadụ. Dori mai mai, dori mai. Ndị mere n'ihu ụgbọ mpite n'azụ. Dori mai mai, dori mai. Ndị ọchị dị n'ihu ma n'obi ha jọrọ njọ. Dori mai mai, dori A mai. ga-akpụ mkpụrụ dị njọ n'ime obi gị. Dori mai mai, dori Tupu mai. ị mara ndụ gị amalite ịda mba. Dori mai mai, dori mai. Okereke okereke, Dududu ya ya. okereke okereke, Dududu ya ya. okorafo okorafo, Dududu ya ya. okorafo okorafo. Dududu ya ya. Kwe na ọ ga na-aga, Ọ ga na-aga njem. ọ ga na-aga. Ọ ga na-aga Kwe njem. na ọ ga na-aga, Ọ ga na-aga njem. ọ ga na-aga. Ọ ga na-aga njem. Onye na-akụ ede, Ede mara mma ọkụkọ. onye na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Chinaza na-akụ ede, Ede mara mma ọkụkọ. Ebere na-akụ ede, Ede mara mma ọkụkọ. Obiọma na-akụ ede, Ede mara mma ọkụkọ. Chinedu na-akụ ede, Ede mara mma ọkụkọ. Emeka na-akụ ede, Ede mara mma ọkụkọ. Obinna na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Onye na-akụ ede, Ede mara mma ọkụkọ. onye na-akụ ede. Ede mara mma ọkụkọ. Ụmụaka, Nne. unu ezukọọla nke taa? Nne. Anyị abịala ige akụkọ nke taa. Ọ dị mma, aga m akọrọ unu akụkọ maka mbe na atụrụ. Kọọrọ anyị ka obi dị anyị ụtọ. Ngwa, geenụ ntị nke ọma. Akụkọ a bụ maka mbe na atụrụ. N'otu mgbe, n'obodo ụmụ anụmanụ, mbe na atụrụ bụ ezigbo enyi. Ha na-ejikọ aka ọnụ egbo mkpa ha dum. Mana ọ bụ atụrụ bụ onye nwere ezigbo obi na echiche banyere enyi ha abụọ. Mbe na-aghọgbukarị atụrụ oge niile, ma nke ahụ emeghị ka ịhụnanya atụrụ nwere ebe ọ nọ belata. N'oge ahụ, enyi bụ eze. Kwa arọ ọbụla ka o ji eme emume ọfala ya. Ka nke arọ ahụ ruru, ụmụ anụmanụ dum zukọrọ n'ogige ya wee na-eri na-aṅụkwa. Onye ọbụla nọ na-enwe obi aṅụrị. O ruru ka chi jiri, enyi butere otu nnukwu anụ wee gburie ya, wee zie enyi ya bụ onye nche ya ka o kere ụmụ anụmanụ ahụ niile anụ ahụ nke ọma. Ụmụ anụmanụ niile nwere obi aṅụrị laghachi n'ụlọ ha. Mbe rịọrọ atụrụ ka ọ zụrụ anụ ya. Enyi m, biko ka m zụrụ anụ gị, n'ihi na ọ bụ n'ụlọ nke a ga-anọ mee nzukọ ụmụnna. Mbe gwara atụrụ na dịka ọ bụ ezigbo enyi ya, na ọ ga-ebere ya ego anụ ahụ ka ọ dị ọnụ ala karịa ihe ọ ga-enweta ya n'ahịa. Ọzọkwa, na ego ọ ga-eji kwụọ ya ụgwọ adịghị ya n'aka, mana n'agbanyeghị nke ahụ, ọ ga-agbalị ike ya ịhụ na ọ nyere ya ego ahụ n'oge adịghị anya. Atụrụ kwetara ebe ọ were ya dịka nwanne. Ọ dị mma, aga m eresi gị anụ m. Ọ jụghịkwa mbe ụbọchị ọ ga-akwụ ya ụgwọ ahụ kpamkpam.
Nke a gosiri na atụrụ bụ onye nzuzu n'ezie. Mbe wee maburu anụ ahụ lawa n'ụlọ ya. Ka otu izu gasịrị, atụrụ gakwuru mbe n'ụlọ ya maka ego ya, n'ihi na ọ chọrọ iji ya zụta mba ji n'ahịa. Ozugbo ọ nọdụrụ ala, mbe ewerula uche mara na ọ bụ ụgwọ ya ka ọ bịara ịgba ya. Ọ kawa ahụ wetara ya ọjị, anụ amịrị amị nakwa mmanụ n'efere ọzọ ka o wee na-esuru ya. Atụrụ wee were anụ ahụ tachapụ ngwa ngwa, wee kọọrọ mbe na ọ bụkwa na ego ya butere ya n'ụlọ ya. Mbe dapụrụ n'ọchị mgbe ọ nụrụ ihe atụrụ gwara ya. Ọ gwara ya, ọ dụtụla ebe a na-ere ihe e wetara n'onyinye. Nke ọzọ abụrụ na ya bụ enyi ya sokwa taa anụ ọ na-agba ya ụgwọ ya. Ka mbe hụrụ na ọchị adịghị atụrụ n'ihu, ọ tụgharịa sị ya, ị chetara na ọ bụ maka nzukọ dị n'ezinụlọ m mere m ji rịọ gị ka ị nyere m aka resi m anụ? Ọ bụrụ na ọ bụghị na enwere m mkpa, o nweghị ihe m ga-eji anụ ahụ mee. Ọzọkwa, ya chetakwa na ha abụọ bụ enyi. Kedụzi isi enyi ha bụ ọ bụrụ na ọ gaghị enyenwuru ya aka n'oge ọ nọ na mkpa? Na ọ bụrụkwa ụdị enyi ahụ ka ọ bụ, ị mara na onye ọbụla ga-ejewere onwe ya. Ike wee kwụrụ ọtọ gwụọ atụrụ, maka na o jighị enyi ya na mbe egwuri egwu. Ọ naghị achọ ihe ọbụla ga-esere ha abụọ okwu. O wee gwa mbe na nsogbu adịghị, na o nweghịzi ụgwọ o ji ya, wee bilie laba. O teghị aka, oge eji akọ ji wee ruo. Atụrụ bịakwutere mbe ka o nyetụ ya ji ka ọ kọọ n'ubi ya. Enyi m, biko nyetụ m ji m ga-akọ n'ubi m. Mbe kwetara, mana tupu ọ kweta, ọ gwara atụrụ na ha ga-eke ji ahụ ụzọ abụọ ma egwupụta ya, onye ọbụla ekporo otu ụzọ. Atụrụ nabatara ihe mbe kwuru, wee nara ya ji ahụ gaa ka ọ chaa n'ubi ya, maka na ọ bụ onye ji igu ka ewu na-eso. Ka oge eji egwupụta ji ruru, ha abụọ kpebiri ụbọchị ha ga-eji gwupụta ji ahụ. Ka ụbọchị a kara aka rutere, ha zukọrọ n'ubi wee banye ọrụ. Mgbe ọrụ igwupụta ji gwụrụ, ngwa ngwa mbe sịrị na ọ bụ ya ga-eke ji ahụ. Atụrụ emeghị mgbagha. Mbe wee malite kewe. Ka o kechara, ma nwatakịrị ma okenye ga-ahụ na o keghị ji ahụ nke ọma, maka na otu ụzọ ka ji gbara agba dị, ebe nke ọzọ ka ndị dị ntakịrị nọkwa. Atụrụ were aṅụrị gaa kporo ndị gbara agba, ma mbe bara ya mba sị ya, ọ bụ na ị maghị na ọ bụ mụ ga-ekporo ndị gbara agba? I chezọrọ echezọ na ọ bụ ji m metara ji niile? Atụrụ ekwughị ekwu ọbụla nke o ji agbagha mbe n'okwu o kwuru. Mbe wee maburu oke nke bụ sọsọ agadaga ji wee bulaa n'ụlọ ya. Atụrụ gakwara n'ihu tụtụrụ ndị nke ya lawa. Mgbe otu ọnwa gasịrị, atụrụ biriri gawa ịkpata nkụ. Ka ọ na-agafe otu ụlọ, ọ hụrụ ọmarịcha nwata nwa agbọghọ. Mma nwaanyị ahụ metụrụ atụrụ n'obi. O wee kpebie na ọ ga-agwa enyi ya bụ mbe ka ọ tụọ aro mara ka ọ ga-esi gaa hụ nna nwata nwaanyị ahụ. O wee gawa kpatachaa nkụ ya, lọghachi n'ụlọ ya. Ka ọ dọtụrụ nkụ, o mee ngwa ngwa gawa n'ụlọ mbe wee kwudo ngwere n'ụzọ. Ngwere jụrụ ya ihe na-eme ya obi ụtọ. O wee kọọrọ ya, ọ bụ otu nwa agbọghọ m hụrụ butere m ebe m na-agbaga bụ be mbe maka ịtụ aro gbasara ịlụ nwa ahụ. Ngwere gwara ya na kemgbe ka o ji anụ akụkọ ka mbe si aghọrị ya, na ọ bụ na ọ maghị na agbụsị gboo otele ọ mụrụ akọ. Ọ gwakwara atụrụ na ije nwaanyị abụghị ije nwoke na-akọrọ onye ọbụla, n'ihi na ọ maghị onye ga-etinyere ya aja na garị. Ma ọ bụghị atụrụ ka ngwere na-agwa,
ihe ndị ahụ, ọ hapụrụ ya gawa n'ụlọ mbe ruo tiwara mbe akụ oyibo nsugbe. Mbe gwara ya na ha ga-eje kelee nna nwata ahụ, metakwa ya enyi, ka ọ ga-abụ o ruo ụbọchị ha ga-abịa ịlụ nwa ha ka o mere ha ebere n'ihe gbasara ego isi nwa ya. Atụrụ kwetara ozugbo. Ha wee bilie njem. Ka ha ruru, nna nwata ahụ nabatara ha nke ọma. Mbe wee bido akụkọ. Ọkọrọ gbago, ọkọrọ gbadaa. Ka oge ha ga-ejila ruru, ọ gwara nwoke ahụ, enyi m nwoke a chọrọ ọmarịcha nwaanyị nwere ezigbo agwa ọ ga-alụ, na ọ bụrụ na ọ maara nwata nwaanyị dị etu a, na ọ ga-amasị ha ma o nyere ha aka igosi ha onye dị otu a. Nwoke ahụ mere ngwa kpọpụta nwa ya nwaanyị. Ka mbe hụrụ ya, o jisiri onwe ya ike ka ọ ghara igosi na mma nwata ahụ bara ya n'anya. Mbe kelere nwoke ahụ, ha wee bilie njem lawa obodo ha. Ọ gwara atụrụ ka ha laruru ka o nyetụ oghere tupu ha lọghachi, maka ọ naghị adị mma nwoke igosi nwaanyị na ọ dị ya ọsọ ọsọ. Atụrụ kwetara, kelee mbe wee laa. Ozugbo mbe gara kpọrọ ndị okenye atọ na ụmụnna ya. Ha gaa mee ego n'isi nwaanyị ahụ. E wee kpọrọ nwata nwa agbọghọ ahụ kponye mbe. O ruo mgbe otu izuụka gasịrị, atụrụ bịara n'ụlọ mbe ịma ụbọchị ha ga-eji jee n'ụlọ nwoke ahụ maka ịlụ nwa ya nwaanyị. Ozugbo ọ kụrụ aka n'ụzọ, onye bụ ụzọ kpọọ ya ihu bụ nwa agbọghọ ahụ. Ike wee kwụrụ ọtọ gwa atụrụ. Ka mbe pụtara, atụrụ jụrụ ya, kedụzi otu i si meso m omume ahụ? ị chere na ọ bụ naanị gị ka ihe dị mma na-adị mma? Ọ bụzi ịlụbazie nwaanyị mara mma, alụba m nke dị iru ka enwe. ka atụrụ nụrụ ihe mbe kwuru, ọ tụgharịrị wee bere akwa lawa. Ọ bụ mgbe ahụ ka o doro ya anya na mbe abụghị ezigbo enyi n'ezie. O chetara ndụmọdụ ngwere nyere ya maka mbe na oke aghụghọ ọ na-aghọ. O wee kasie onwe ya obi lawa, ma kwuo onwe ya nkwa na ọ gaghịzi adazi iberibe ọzọ mgbe ya na anụmanụ ọbụla na-emekọ ihe. Maka ndị Igbo na-ekwu na ọ bụ n'ikpere ka a na-eku ajọ nwa, ka ọ ga-abụ ọ chọọ ịta arụ, ahapụ ya ka ọ daa n'ala. N'ebe a ka akụkọ anyị gwụrụ, mana tupu anyị alaa, gwanụ m ihe unu mụtara n'akụkọ mbe na atụrụ a. Akụkọ a mere ka anyị mata na iberibe jọrọ njọ. Anyị mụtara na onye mara ihe ekwesịghị ikwe ka ajọ enyi na-abịakwute ya. Anyị mụtakwara na ọ bụghị ihe niile gbasara anyị ka anyị kwesịrị ịkọrọ mmadụ. Daalụnụ, unu kwuru nke ọma. Nke a gosiri na uche unu dị na ihe anyị mere. Daalụ nne. Ngwanụ ka anyị pịachie nke taa. Oge ọzọ anyị ga-ahụ. Ka ọ dịnụ. Mmadụ ndị mere mere n'ihu ụgbọ mpite n'azụ, ndị ajụghị n'ihu mana obi ha jọrọ njọ.